obodo anyị ugbu a. Oke isi ike na-abụ nke chọrọ obodo anyị aka mgba ugbu a emeela ka ọtụtụ mmadụ nwee nkoropụ obi n'obodo anyị bụ Naịjirịa. Onye ukwu na onye nta na-ebe mkpe ka ewu na ọkụkọ nke na ebe anyị ga-esi wee kwaba nwaanyị ukwu a. Ihe eji esi nri ugbu a ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche n'ala anyị n'elu ọjị nke na abụ mgbe ogbenye egote ya n'ahịa. Anyị na-ayọ Chineke ka ọ gbatara anyị ọsọ enyemaka maka ọ bụghị amatibe iji agụba agadi nwaanyị. Aga m aka ole ghara ole n'ebe mmanụ eji akpa ụgbọala na-atụzi 1,000 n'ala anyị ugbu a. Ụmụnne m, ugbu a bụzi mgbe agụ ga-eti nwata n'ihu nne ya n'ihi enwere ebe ga-ezuru ha azụta ihe n'ahịa. Ugbu a ogbenye anaghị aṅụzi tii n'ụlọ ya ugbu a. Na nke ikpeazụ, ihe ka nte bara nte n'ọnụ site n'ihe dị iche iche dị oke ọnụ n'ahịa dịka osikapa, agwa, garị, akpụ, azụ, anụ, ịsha wee dịrị gaba. Ọnọdụ ugbu a bụzi ọsọ nwaanyị na-agba chịrị ara ya n'aka n'ihi na isi ike na-atọpụ nwa mgbọ ka akwa na bebi ya. Anyị na-ayọ onye isi ala anyị Bola Ahmed Tinubu ka ọ gbatara anyị ọsọ enyemaka site n'iwetu oke ọnụ mmanụ ụgbọala na ọtụtụ ihe dị oke ọnụ n'ala anyị bụ Naịjirịa maka rụba dịka agha nne ehi